Oliji Nwagai bụ nwafọ Igbo kara aka bụkwara aka ochie n'iti egwu na-enye awụrị nke ukwuu. Oliji otena o bidoro iti egwu nke na-enye awụrị dịka isi mara na ọ bụ ya tiri Dadi Imo Mommy Imo ịma na love egbuola m egbu. Ọ gụkwara nke ọ kpọrọ emesịa egwu ọgụgoro na-enye awụrị karịrị akarị. Na mkpụrụ ụbọchị one na ole ka ọ wụchiri n'obi anyị, ya bụ n'obi Kpakpando. Ozigbo ọ batara, anyị na ya akpara ụbụbọ n'ụzọ pụrụ iche. Ọ gwara anyị ka o si bido na ihe ọ na-eme nakwa ihe ọ na-eme ugbu a. Ọ gwakwara anyị na ugbu a na ya na-eme ihe dị iche iche, mana ya akụpụta na egwu na-ekpo ọkụ ugbu a, egwu na-ada ụda nke ukwuu, ya bụ egwu eji. Ọ kpọrọ ya egwu eji. Ọ gwakwara anyị okwu ọzọ n'ụzọ pụrụ iche. O nyere ndụmọdụ nke ya na-egbughị oge tọọ ntị n'ala ugbu a ma kirie otu anyị na aka ochie Oliji Nwagai ji kpaa ọbụbọ n'ụbọchị a wụchiri n'obi anyị n'obi Kpakpando TV. Ngwa kirie ya. Ndị be anyị ekele na m ndị Igbo ebe ọ bụrụ na onwe na-ekiri anyị na mba ụwa dum. Ana m asị na ọ ga-adịrịrị niile mma. Ọkwa Igbo na-asị na ọ na-abụ afọ dike ebie abịa n'ike. Ewe ndị Igbo ji eje mba, ewe ndị ama ama, ewe ndị butere ụzọ ụmụ egwu awampilọ na ụmụ ego ịhụnanya na ụmụ egwu eji eto ụmụ nwaanyị n'ala Igbo. Ụfọdụ amaghị na ha nọ ya, ụfọdụ makwa na otu ofu onye a na-achọ kemgbe, ụfọdụ jikwa na ụmụ egwu ọgwụgoro wee wetagasị ụmụ nwaanyị, ụfọdụ ji ya mee eringo. Mana tata ọ nọ n'obi anyị, nwafọ Igbo kara aka wee Enugu, Nwagai n'onwe ya batara n'obi Kpakpando tata. Ana m ekwu maka Oliji. Oliji, biko kenere anyị ndị Igbo. Ndị Igbo ndị ọma na-ege ntị, ekelekwa m unu. Afọ mbụ Oliji Nwagai, you know. Oliji Nwagai. Oliji amaghị dịka Oliji Nwagai. Ewe ndị ga-afụ ugbu na-asị Oliji, maka na ewe oge anyị na-akụ egwu gị na redio, oge anyị na-eme redio, ofu onye ọkpọ egwu ya bụ DJ na-asị Oliji ọkana ya, ka ebe Oliji nọ, ka ebe ị nọ Oliji, ka ihe mere na-ada afụzi gị, ndị ụmụaka ha chụkwuru gị. Well, anọkwa m ya taa. Ịma na so onye Igbo mbụ anyị ada n'ofu ebe ekiri m ghọtago. Mgbe anyị bidoro egwu, mgbe anyị kụrụ egwu Mommy Imo ha, ego adịbọrọ na egwu ọfụma ga otu o si dị kịta. So adịghị anọ ofu ebe nọ ịgbarasị ebe agbarasị. Anwụsịkwa mgbe anọkọtakwa mesikwa travel yọta, mee travel chọkwa ya, because anyị bụ ndị Igbo, anyị ma anya ego, anyị na-eji so but kịta the music industry go improve tremendously. So anyị nwa bidoro ya, anyị harapụ ya as long as nka dị ndụ kọtago, and the thing is paying heavily now, so it's about time I start up again. Okay, isi na ịnọgharịrị maka na ịnọdeziri aka, gịnị mere? Ihe wasarị na but ana m emekwa egwu since ya. Ana m egwu mana egwu nke eji mara, nke ahụ eji mara gị ma ọ bụ ị ga-achetagodole ya egwu ahụ. Dadi Imo ịma na love egbugo m egbu, anyụgo m anya. Ọrụ Yoruba guys, Hausa guys, even ndị Igbo niile, fa niile chọsịlụ machọ, you know. Anyị na-echọsị gị achọ, emechazi echọzi ya gị na-emesi ya. Ị kwuru emesi. Anọzi m na-emesi oge a na-aga. Anọzi na mgbe emesi ego ma na-agwụ, oke Japan na-agwụ, ọnwa Holland na-agwụ, ifesibelu gị ike, iwelụtazie na m nọ oluzie na nke m, ị na-asị m emesi anyị fa ka bịa. Ahụrụ fa bịara ife. Ọrịma, ewe oge tata, nke a bụ tata ka m na-ekwu maka Oliji na anyị na-eche Oliji na Oliji na-achọ ịbịa. Ụfọdụ onye na-asị Oliji, ụmụ nwaanyị ọchụgboziri Oliji. Gịnị mere na na-afụ ya na onye na-agụ egwu nwaanyị, egwu oringo oge niile? Gịnị mere o ji bụrụ n'eziokwu? Nke mbụ bụ Dadi Mommy, nke abụọ bụ emesi na ịnọrọ na emesi.
gịnị mere egwu gịnị mere ihe mere ọ dị ka nwaanyị n'anya mba were na ihe dị ihe dị ebe a bụ na mana it's like a concept you be able to create a kind of niche for yourself, create something mana this thing now when I go can say I can say me I'm just doing business. I'm been na the society here na aga you got to go come me na akuzin do mother here beche dị ka emesi ọ na-akwu ihe na-emekwa emetu because ụmụ nwaanyị ụfọdụ na-adịba agha so for something ya eme no ngo ya na egwu or represent mean something to some people kuzelo for the year then I go with it iwu abụrụ na n'otu ya nsa aga ka nsa mere ya no ikuzi ha na ifọdụ ka onye sị emesi na ọ dị mma na gana nwaanyị dị mifo na-eri ego nwere ife ị na-achụzi ebe ya afụzie na onye ọzọ dị eri o nwere ize nke o je nyere onye ọzọ nyekwazi ihe anyị na-akwụrụ ụgwọ sinzi maka na ikwule na onye nke ọzọ onye ahụ gburu onye agbaziri kọwa akụkọ emesi ọ dị mma kịta sebe ama na onwe ndị ya na-eme just like nke ma ọmịma akwa ịmụgo ụmụ nwaanyị nwa na-adị very funny sometimes some of them ọ bụrụ ha ncha onwe ndị ya anụ ịnụbatazie na nwaanyị na ndị bụ ụmụnne ya abụzie problem to ha anyị ekweziri ụmụnne ya etinye isi n'ụlọ ụmụgo ụmụ ya so lot of things na ha so ka m na-agụ atụpụta n'egwu ya na-akụzi ndị mmadụ ihe n'ụlọ mba yes abụ m onye Inyi Ojiriva local government n'Enugu steeti mana ka ị mechara ihe ewekwakwara ụmụ nwaanyị gị na igwe ụmụ nwaanyị obi ka fue ka ị mechara were anụ m ofu nwaanyị na ihe a niile gị ụmụ nwaanyị na-eme enweghị mụrụ ụmụ nwaanyị na-eme na biznes ka m na-eme ya enweghị mụrụ ụmụ nwaanyị na-eme anọgidere ịgba ụfọdụ kpọrọ anyị oge afọrọ oyoyo nke imepụtara ọfụ wee sị ofu ajụjụ a ka a na-ajụ so gịnị bụ ụfọdụ ndị Enugu na-eto na ngọba anyị enwere nke zitere ozi n'ebe a na-ezi ozi wee kọza sụọ ya ka esi asụ ya n'ọnwa afọ so mgbe na-ajụzi nke anyị mere ọfụ ọ ka na-esokwa n'usoro nwaanyị kọgozila ihe bidokwara nke ọfụ anyị mere kedu ọgbago n'ahịa na enwere m new song a na-akpọ egwu eji bụ the title of the song featuring Floxy and a new song, a new single, and on a more from so n'egwu eji a na-akọwa love nke abụrụzi nke ekuze no nwaanyị if you like if you need and then you try to ihe emeri obi aja mma ha is all about nwoke na nwaanyị nwere ife ọzọ na-eme and ihe ime nwaanyị obi adị mma nwaanyị emekwa obi asa aka n'ikwu aka ekpe that is what the song is all about. egwu eji with the title mana ndị fụrụ ya chere egwu eji ana n'ukwu maka na ụmụ nwaanyị ka karịrị na asịrị ọ bụ na egwu zoro ọ bụ ọka ngụ ya kịta ahụ egbu anyị oge mba ewe ihe kwuru maka egwu eji ofu ihe anyị kwukwara na maka ihe gbasara nwaanyị ị ka na-akọkwa mba asị m anyị chọrọ ka ngụ sadị nke ugwu a igwe si ala ka ọ eziokwu na amụtara ihe na ya mana kedu akụkọ dị n'ime ha kpọmkwem maka na isi egwu eji ọ bụ ukwu akụkọ nwaanyị mana ewu nwaanyị onye ga-afụ mmadụ fụ nwaanyị ọsọ nwa nke lụrụ egwu eji onye na ụmụ ife a nwa mara mma m laikiri ọfụma na-agwazi ya just ikiri ime ka obi dị mma ihe a ya mee mana some people ụfọdụ na-agba agụ egwu asịghị ukwu nkere mana mụ na-asịzi ukwu a ọ bụrụ na efu ukwu ala ka dị ukwu gụrụ ji jide ya nwere ihe na-egbu mmadụ ifu dị ukwu jide ya ebe a ka ihe nwa ya emechi emezie taa ka ifo it's all about song singing songs like ihe eme ndị mmadụ adị happy more and all that iwu ọ bụrụ na nwaanyị na-aga n'ụzọ efu ije jide ji ukwu na just making music. Egwu a bụ egwu eji nke Oliji Nwaga titere ọkụ na-ekwu ọkụ ugbu a n'ebe niile ugbu a ọ bụrụ na iwebe ya ama m ihe jiri mana ọ ga-akọrọ anyị ka anyị ga-esi wee weta egwu a ọ sị na ọ pụtago na ọ na-ekpu ọkụ n'ahịa ugbu a
Oliji nke anyị kirichara ugbu a bụ egwu eji anyị na-akọrọ anyị maka ya onye chọọ iweta ka ebe ọ ga-esi wee weta ya ịma na ọ dị online no just a single ọ dịbere n'afịa azị na ịba na record shop igoro na ọ dị na is online na YouTube eje na YouTube ha afụ the link there's a link on my bio they have full the means to download on the other online mana YouTube mana iTunes all those platforms all the server not just click Oliji you put the link then you download or you view you basically egweji Oliji egwu nne gị n'afịa anyị ewege nke eji mara gị amara bụ Mommy Daddy mo emesịa mana enwe ụmụ egwu ọzọ ejikwa kụzigasara ihe dị na egwu ga chetagasịdịra anyị ụmụ egwu aghasị na the album emesịa ịmara full album then unlike it anyị na-eme singles o nwere egwu ndị ọzọ ngaziri abụrụ maka nwaanyị nwere the popular one bụ onye iwe ịbụrụ onye iwe obi ka o jebere onwe gị onye iwe ịbụrụ onye nsogbu nke a so ndị mmadụ mụ ya ndị ogene na ya jikwu ya akụ ogene so it's a popular song na-akụzikwa ezigbo ya kwatu nwee so many other ones onye dara ala ga-ekwu different songs abụrụ just nke kama ihe mebe na nke nwaanyị a na-aga na adịwa more popular than others at the end of the day. Ị na-akọrọ anyị maka onye iwe yes na ọ bụghị sọsọ egwu nwaanyị ka itigo mba abụrụ na itigo ma nke onye iwe a gịnị butere onye iwe ewe ndị na-afụtara gị anya ụfụ oge anyị ị na-ekpo ọkụ ọ bụrụ maka mụnwa something about life bụ na o nwere onye dị free in life na onye ọbụla nwesịrị onye iwe onye na-esu ya iro ma nwere ife jikọ oge na ma nwere there are different kinds of people but agụrụ m ya because of my personal experience agụrụ m ya based on ife na-eme generally na ndụ mmadụ ndị iwe nọ na ya na onye na-emere mmadụ nsị bụ onye iwe ife a onye ihe dere gị na mekọ business rie ego bụ onye iwe all those kinds of atrocious acts ndị mmadụ na-aga na-emebe ọ iwe atinyere ha mkpọsụm ha ncha ndị iwe ndị na-egbu mmadụ eme all those ọ dị mma ị gwara anyị n'oge ahụ na-eti unu pụtara ọfụ na-ekpo ọkụ na-emekọ egwu a na ego adịsịrị ya mana a na-afụta dịka ndị ọgaranya oge a ụfọdụ kpatara ya na-akpata ego wekwa ihe niile iso na ndị a na-afụta dịka ndị na-ekpo ọkụ maka ebe ọ bụla a sị na na-eme mmemme na ọbụna a na-eme ihe dịka show ọ bụ na Oliji anọbeghị ya ọkachasị ụmụ Igbo ọ dị ezu ezu ịmara ego dị dịka you compare ego to say at that time the difference is so much clear because only the ego sabata ego sabata na egwu kita buziri bus unlike that time I have ekora na shows ndị Paris ayi ekwukwu abam so nwere much I na make that time the highest show ya that time onye kwunwo 100,000 then as show man I command the ego but now they are paying in millions so nwere is paying now than then ọ dị ebe onye Enugu ebe ka igwu ya kpọmkwem ị nọ n'Enugu ka ị nọ na Lagos ka ị nọ n'obodo oyibo mere na ada afụkabe gị gị wepụtara egwu eji na ma travel na-eme adị m anọkaba ọ bụrụ it's been for some time based on there ọ ije nọkwa mere ya batakwa right now I'm based in Lagos ever since Lagos even mgbe m mere mọmị Lagos ka m based kwa ebe a ka m ka bikwa makịta ọ dị mma ka anyị na-apịachi ugbu a kedu ozi ị ga-ezipụrụ ndị fụrụ gị n'anya ndị ụmụ nwaanyị ndị ụmụ nwoke ndị na-asị Oliji kedu ebe ị nọ ọzọ dịka ibe ya ị ka na-eme ịkpọ egwu na mmemme dịka shows yes that's my business only ife ọzọ na-arụ abụrụ egwu a music is all I do that is all I do that's what I live with that is all my business only ọzọ na-eme kịta abụrụ egwu so anyị na-aga shows everywhere kpọrọ anyị I have a band so that is all I do ndị si mfọ ndị dịka unu Oliji njọ ihe mere unu ji hapụ Enugu na-agbaje Lagos oge niile onye ọbụla ndị dịka Flavor ewe ka ha si megide hapụ Lagos ewe nke megide hapụ Lagos mana Enugu a bụ ebe ndị mmadụ na-abịakwa nọrọ ọ dị ma kedu ka unu ga-esi mee ihe dịka egwu ma ọ bụ iwe anwụrị
na ọ bụ mmemme ka ọ wụrụ ọkụ dịka o si ekpo na Lagos. ịma na ihe o ji dịka na-ejekaba Lagos bụ na that side e nwere a lot of ka ihe mma akpọ dị ya dịka ụmụ television stations a na ịbịa na East promotion wise ọ na-aka adịba more easier there than East because ịbịa na East now dịka ụdị vidiyo ya mere dịka vidiyo egwu eji now o nwere ebe ihe ewere ga na East banye ebe ha sị na fire akpọ the video no the corrupt but ihe a na-asị not the corrupt ya ha nwere onwe ha na watch gwe ya all of these are not the open they are watching it on other stations but they are saying na ha ya akpọzie here not the corrupt but people are watching it on other television stations so Lagos na adịba more easier promotion wise and ebe ahụ bụ the center of entertainment so ya mere nji ndị na-etolite ka ndụmọdụ ị ga-enye ha nakwa ka a ga-esi na-esikwa na-abịa mekwara ka Enugu a bụkwara ka ịkpọta ndị otu gị ndị dịka African China na-ewukwa ewu oge ahụ na-ewu na ndị ahụ ọ bụ nna ha oge ahụ ka a nata n'Igbo bịa dozie nke Igbo. No, we are here for our people. Look at when our Enugu can know. I'm not given. I'm not about to study. You know, I'm not east to where I usually come home. Come in here, they are buy. Man, buy here they make carry shoes to go to outside Lagos. They better check if they are. But all once in a while, I throw something up. You know. So, but I'm praying. I'm believing that things will get better. As time goes on, things will improve. You know, we want to make it and blow where now again. What stops me from being with a place now, build a television station that can go all over the world, just like Hit TV and Afro and Ehanogas. So when the one buy hammer all these things, but with time we will educate them and things will come to be. Adema, no Oliji Waga, also no boy. Ebe akwa ego na mmemme ị na-agba akwụkwọ ma ọ bụ nke ọbụla ị na-eme ọ bụla mmemme pụrụ iche m chọrọ ime na ya gụnyere chichi na ya nọ Enugu nọkwara na Lagos na ya nọ na Nigeria ya bụ ịchọ ịkpọ ya ijebe ịnọ na Facebook ka ndị gị na ha ga-akpakọrịta ka esi my Facebook account bụ Oliji Nwaga then we keep it on screen and Twitter at Oliji1 Instagram Oliji Nwaga. My contact is in all these places. Now I'm going to if Oliji na ebe si dị ọ wajụjụ na nke iche na ya ajụghị ebe a na-echọrọ eju ya ma ọ bụ gbasara egwu ya egwu eji nke na-ekpo ọkụ ugbu a ijefu Oliji nọ na Facebook Oliji ije na Oliji Nwaga na Facebook ijekwa na Twitter at Oliji1 at Oliji1 single one at Oliji1 ijeze na Instagram Oliji Nwaga ifo ya ebe a ọ sị na ilu ebe a chọba maka ya bụ ebe a about Oliji ị ga-afụ ihe bụ na ma contact ya na ihe niile na akpọbazi ya wee na-aga mana anyị gaghị ahapụ ya ka ọ ga-eyiriri ndị na-achọ ịdị ka ya iwe afa a na-anọ afa ha gbuwa ọ dị mfe otu anyị bụ Oliji kịta mana ihe a na-atụ anyị na Oliji karịrị anụmaha Oliji asị Oliji ọ dị mfe ịbụ Oliji. No, it's not. I don't know. Ịma na ihe a bụ o nwere ihe na-emekwa ịma egwu bịa na-epezi kịta so onye ọbụla na-arụ ọchịchị n'ime ihe na-eme ndị anyị obodo adọrọ m obodo esi ike so onye ọbụla na-achọ anything ọ ya eme to succeed. But now one thing I keep telling people well, you must know where you belong. Ihe bụ maragwere ihe bụ akara aka Chukwu nyere gị. Ọ bụrụ na ịrapụ na Chukwu si na ya eti egwu na Jesu motor pass, you will certainly fail. So akara aka dị na bụ driver ma ọ na ya doctor ma ya hapụ ya mere ife ọzọ anya ọjibetiwe egwu. At the end of the day, you see you won't go far. So the first thing we go do mara your line of calling. Ebe Chukwu sị na ya ka ihe ama. Then ọ bụrụ na egwu then whatever then you go there and then you can ndị egwu already
the truth bụ na ọ da-adịzi na mbido nwere ihe a na-ebido na-apụdịzi ama mgbe anyị na-ebido the thing atara m ezigbo afọ before I break in by the grace of God ọ bụrụ ikeke jikwa eme ya you know so that is it. All you have to do is keep striving, keep working hard, don't quit because quitters don't win at the end of the day. So that is the advice. Asị na atọla ọmala atọla ofekofe isi ya n'ọfịa ọ na-anụghị ya n'ọnụ Oluchi Nwagai Oluchi Nwagai jụrụ echichi ma ọ nọ ya o juru eju bara wee wepụta egwu ọfụ nke na-ekpo ọkụ ugbu a egwu eji ọ sị gị jee na ebe ọbụla a na-apịtụ ego n'ala ya na online ka ije chọba Oluchi egwu eji a na-ada ụda nke ukwuu nke a bụ eziokwu. Ọzọ dịka ibe ya bụ na ịchọ inwe ya ije na Facebook afa ya na Facebook Oluchi Nwagai ijeze na Twitter afa ya @Oluchi1 Oluchi1 na Twitter ka ọ na-aza Instagram ọkwa Oluchi Nwagai fụzie gị na ya na-akpa ihe ọbụla ị chọrọ ejubazie ya otu a ka anyị ga-esi wee na-afụzi ya na-echefuna na ọka bụ Kpakpando ka ị na-ege wee na-ekiri. Abụ m Chizzy Ani ka ọ dị